Ipob ekele m Lolo Nneka Chimezie na-ekwu. Anyị ka na-ewetakwara n'ọnọdụ Igbo. Anyị ka nọkwa n'ọnọdụ Igbo. Anyị ka nọkwa na ihe a ga-eme ka Igbo dị mma. Oti Sandra, nnọọ nwanne, nnọọ biko share. King, no, thanks for joining and share. Good afternoon. Oh, Ichie, onye nke m. Ndị m Jaba, Konya, welcome my dear, please share. Hi from here. Mucha, please join and share and like. Share and like. I'm going to send the grandma coins today. And when the Kanu was Nama Chigachi Wobi, welcome. Thanks for joining. Chidebere Chiwike no one Chikacho Binkina can I do one of my Amechego, welcome. Thanks for joining. Please, if you come up, mute yourself. Oh, good afternoon. Chidebere, welcome. Thanks for joining. Thanks for joining me. Thanks for joining. Please share, let others join us. Share, let others join us. Maka topic I get discussed today with Makandami. I know when Ndami kwuru na ha na-abịa eme ha solve operation udo gene one. Although I may go more video and now I'm going to upload it. Maazị ndewo nwanne m. Thanks for joining me. Thanks for joining me and keep supporting me. We need that support at this point in time. We need to encourage each other at this trying time. You know, Dave, thanks for joining me. Crystal, Uwama, thanks for joining me. Dalo Manem, Wanti, Dalo, please share, let others join us. Kayabapuni also. Ndewo, Crystal. Thanks for joining me all the way from the United States. Leonard Chukwude, thanks for joining me. Please mute yourself, mute yourself, mute yourself. Now, announcement in the email, Senahana email, whatever. And all Ipob and ESN no. And all this very topic we hear about Ipob. And I may be every day. I won't be a member of Ipob, but I'll go quiet. I saw Nyaka could the Hongodo. I didn't want to carry could the Hongodo, ye could tell you. Ipob, my God, to turn the name Hapotahana. You a member. Chief one and the one I have now member, and then I like who I like, and I didn't affect them. So that is why I'm the when you wobble an abamba, why didn't you be an abba and when he shot? Or the Cato American, on your America Gana Bambana, America could tell you join. On the Iraq, you join because all but I go, yeah, Kitty Raka. The earlier the Ogubri, the better for you, everyone is safe. So no lanya na uno gahuna because na mute, uno gahuna in relative peace, no law. And I actually got truncate all that piece. I obligate you on because Kaiwan and Damina, I am going to wobble and no law. I never break a record of most peaceful region in Nigeria. In Kakapuka Mezo Kumata. And offering the mother may have some, offering the mother may have some more. Ụfọdụ mmadụ mee ndị enyi m nwa my caliber and my pedigree adị ha ka m na-eme rọfọrọfọ
by potassium n'ihe gbasara IPO, because naturally awụghị m onye ya awụghị m onye kwuo. I say okay, no. Thanks for joining me, and please share. Chidebere Chinwe, thanks for joining me. Please share and like. So I'm an abụghị onye ya dị ma na ebe a na-apịtọ ihe apịtọ. So mgbe ahụzi na Lolo Nneka Chimezie abaigo na nke a, ọ dị ha surprise. Mana m na-agwa ha na onye ọbụla pụtara nọ na eblem onye Igbo na-eblem ma amaghị ihe maka isi onwe m ka m na-azọ, because ekotego kopụtara onye ọbụla. And agago m la anya onye eziokwu na enwere ike ma ụmụ onye na-apụta on the street na-eme protest ma ọ bụ gịnị, mana ihe awụ ụmụaka na-demand for something dị legit. N'ofe zuru gị nni, onye ọ na-ezughiri nni complain a na-awụ nni maka na ofe zuru gị nni sisi na ọ wụọla tout. My while I na tout bikwa na Lagos gị na manage those tout every day. Ịpụ ha na iburu ngwa ahịa gị pụọ ha na gị ego gị kwụọ, ị naghị agbakashi ọnụ sị ha wụta out. Ịgbakachigodo na ndị be ha ga-apụtakwa kọva ha sị gwakwa gị na ha ga-achọkwa ihe ha ga-eri. So I'm not a stupid person. I didn't foolish. Na ụmụaka litere sị gịnị ka eji emegbu ha ejighị egbe, ha ejighị ube, ihe ha jiwa ahịhịa ndụ to show that we came in peace. Buhari pụta na mba ụwa niile si na ajụwa ha ihe ha ji na-agbagbuchi ụmụaka na-ejide egbe, ya asọ ihe ha deserve. Gị na-eme m expect na mmadụ dịka mmee mgbachi nkịtị. Owe otu echi nwa m nwoke si na skuulu ga join na protest maka ọwa n'Igbo youth agbagbuzie m nkulie ndị agha na-agbagbu ụmụ ha. So it's better we rise and protect them. That was why m ji wee gawa ihe m gara, wee gagidezie wee dakputezie n'ọnụ agụ. Enwere ihe mmadụ wagide ọhịa wakpuo n'ọnụ agụ, ihe m gwabatara n'ime ya Ipob. Mgbe m garigide wee hụzie ebe ihe na-eme na-eme, wee tiwezie mkpu wee na-separate the chaff from the wheat. Wee gbaa torch wee hụ ndị otu autopilot wụ ndị eji mee this blackmail. Wee gbaa torch shift ha ma mbatazie n'ime Ipob ọkọtọ karịkwa, anyị na-agbakwa torch ha and anyị ga-etigide mkpu a megide ihe ma zọnyụọ ya ma nweta ihe anyị chọrọ. Like m na-ekwu okwu m na-asị onye ọbụla na-akpọ ọnụma ịma ihe maka na ọnụma ahụ ka a chọrọ ka ịkwụọ. Ndị a na-ade strategically planned this. It was well planned. They are strategically carrying their plan out. All anyị nwa ga-esitikwa dam watchkwa ihe ha plan strategically plan kwa nke anyị na-eso. You understand? Kama ihe na-emere anyị ahụ anyị enwechabeghị understanding of their strategy or our own strategy. Ha abịago wabata anyị n'ime werezie confusion na-akụlishi our own strategy. And one of the strategy ha na-eji onye Igbo na-eme ihe, gị na onye Igbo na-eme ihe imegide ihe a gawazi aja enwere every tendency na onye Igbo ahụ ga-eme that na abandon, which is exactly what they have used. Mụrụ opportunity a na-ekwu na ahịa akara aka anaghị egbukwenụ, anaghị eri ngwọrọ, na ọya achọpụtala anaghị egbuzikwanụ mmadụ. N'ebe anyị achọpụtago na confusion na-abịara were ego wee gaa ọtụtụ ụmụnna ya mara the money wụ ichike confusion n'ime anyị. So iwuru onye Igbo odo oge anya na ịnọ na this struggle genuinely pụta ka anyị na ha kwe n'aka ndị nwanne eri ego ka anyị hụkedị ka mkpụrụ mmadụ ole na ole, because ama m na 90% of ndị Igbo chọrọ this Biafra job. 10% the remaining 10%, 5% ha wụ ndị politician, then 5% wụzi ndị oshi ndị ana a na-ebi this money to create this confusion. Because the greatest weapon the federal government nwere ike use against Ipob need destroy this confusion, which is exactly what they are doing now. Onye ọbụla na-aghọtaghị ya amaghị m ihe ọzọ ị ga-aghọta. And that is why onye mgbe ndị mmadụ sị m Lolo atụpụkwala ndị mmadụ ọnụ n'ihe ha na-akpọ ihe akwụrụ ụgwọ to do. I understand it. Ọ dị ka ngagara mmadụ na-apịa ọkpọ onye otu m pịa ahụ ọkpa sị m Lolo ewekwela iwe na apịra no, ọtị anyị pịakwụrụ ihe ọwụ. The battle line has been drawn.
Onya piaro piapro. You know, so one mean the struggle. Come cover your fuma before now by Nandani come cover to the struggle of fuma. Ipob is the biggest movement the world has ever produced. I will not do Yoruba create to Ipob in 100 something countries. I am now here in this country. Nya, udi broga haganaga, efaga henye. Building and when Goga will come when Nnamdi, Nnamdi Kanu and Gakem 5 years with all the blackmail with the man when the Nazi will like it, that is why he went away. Man, where hello, Peso, Ndi will only was Roshi. Guess Ndi one is on a woman. Makani won the Nezochi gave Uka, and what do Bodoshina another. A man may betray. As Nandi by betray. Oh, no, Yoruba land. Kenyere nya ego ni lawo batagoro na ligo kemgbe 1966 till death. Kenyere, in fact, by now ndo ndausa anana habe ha o show na ndi Igbo wudike I the responsible and onye ga-eto onye na-achọ dị ito m to onwe m awu na onye ozozo oshigi claim no ndi Igbo na isu ya nke agbasara gị som ya. And when you guys say betray the struggle, what I'm not is so betray. Yes, some happen to betray. They are betrayers or wouldn't do betrayers. Only betray a betrayer. Simple. And we need to gather all these weaknesses, agent. Now fight I pull lie down. We're for crazy. We face this war. And on the last stage of this war. Oh, na IPOB one guy kwete the 10 and the 20 kwete. Jika kon in unit man again what he have. Ana magunu ejoku then na agunu na Mazi Nnamdi Kanu agaga ngodu ti na nga number 1 ugodu no the process of it destroy Ipob mana they don't know the formidable Ipob body. You understand ndị DOS nwana na-eme accuse na hijack Mazi Nnamdi Kanu na achọrọ igbu Mazi Nnamdi Kanu na achọrọ ime Mazi Nnamdi Kanu nke mee Mazi Nnamdi Kanu ọzọ which is bloody lie, you know. Whole propaganda. Makana mana Mazi Nnamdi Kanu is the only weapon. I'm going to keep drag in hand. Why? Because Mazi Nnamdi Kanu enjoy our sympathy. Mana na ya mana here now. Now gina on the sympathy mo Mazi Nnamdi Kanu ngenye ya wo inya aka ihu na oputara. And not sympathy. Ite we are because atole angam proka life imprisonment mean na oga ha pota walk on the surface of Nigeria again till ya nwo nke ahụ no good no ga put echi but that is the situation of things now and somebody clearly we believe na onye ma federal government dey decide man Nnamdi Kanu use the phone even how talk pushing now when the visitor they will stop it. How talk pushing they will stop it. His life practically belongs to them. Now, they know Nnamdi Nneka anybody say now wouldn't go because Upland touch na the thing. What is the end the ne push that agenda because one said kwete na Mazi Kanu na ngana. Let's say na DOS came by 2021 na and they may have this year, Ipob because definitely they would have welcomed traitors. These traitors just say, how was job? How grab because you know that the DOS are responsible career men. They've given enough. And when you hear the rope, because it's no longer working. You understand? It's no longer working. So yeah, man. How do we quickly, for instance, this thing video, na aya chọpụtago Igbo niile achọpụtago na ndị ebuzo contract ya maka destroy this movement ndị ụmụnne Mazi Nnamdi Kanu from the history is on the public domain. Nke awado ebubo is on the public domain. No one near cables or contract, yeah.
he destroy Ipob from Kenya. Nke ahụ adịgo established because nwanne ya nwoke nwere idea na Maazị Nnamdi Kanu ejighị eji okwedo agwa ndị IPOB maka ọnwụ na ọgwa ndị IPOB wouldn't have been here now. Anyị agidora na ebe anyị nọ ugbu a now. By now, Maazị maybe ọ nọ na trial na Kenya or because we know their case ya so ọ pụtala. So ahụhụ niile anyị tara over the years without nwanne ya nwoke nwoke alụ ntakara anyị agidora ata. So nke ahụ adịghị established. Ya batakwa na Nigeria. Ndị Ipob ndị otu ya agbagharịa nwetara ya discharged and acquitted win kwe case otu eji win ya na Kenya. Ịghọtago win kwere ya Maazị Nnamdi Kanu otu eji win ya na Kenya. But ụmụnne ya chụpụkwa lawyer si win ya this case. Chụpụ lawyers win ya this case. Pọtazie ndị nke a na-achọzi ha na-ekwudo okwu ịgbapụta Maazị Nnamdi Kanu, ha na-ekwu okwu leadership, ha na-ekwu okwu create another group. So enweghị ihe gbasara ha na ịkpọpụta Maazị Nnamdi Kanu because kama ha ga-edefend Maazị Nnamdi Kanu, ha nọ na-agbakiri ala abụ ego nwa mmadụ ji arụkọ ọrụ Ipob ọ dewere onwe ha nọ na-abụ the money. Of course, keshizie ya na nga. Now, in order, because enwe ya na-akpọ Bunty, ndị Iran, mgbe American plane hit, ha tinye bunch of $60,000 na onye ga-ejidere ha the pilot. Ihe mere etiri Bunty na ishi Ipob. Onye ọbụla ga-enye nwa aka ka e were nwayọọ destroy your Ipob. Etiri Bunty ishi Ipob. Nke ndị mmadụ na-amaghị. Ọ ya ka eji jidezie Nnamdi Kanu, ozugbo ejide Nnamdi Kanu tinye na nga. Achọwazie so uche ha wụ na ọ na Nnamdi Kanu na ọmaghị na enwere formidable force. Mgbe ha bịazikwa hụ na enwere formidable force, even after ha created ma Simon ịkpame ihe niile ha mere, hụ na enwere formidable force. Ha tize Bunty bupụta ego. So o wee gaa ahụ ka ụmụnne Kanu hụrụ were rụgbazi ọrụ ha na ndị wee zo ya ezo ọbadụ uru a na-ekwuso taa kpuchi ọnụ ọnịdide. So o wee gaa ha ka ha hụrụ pụtazi ọrụ. Mgbe ha hụrụ na ile anyị hụ na at the early stage immediately ejide Nnamdi Kanu, the first thing Kanu mere ya bido grabwa dọwa DOS. Ọzọ even enwe one guy born from South America, Germany, ọ ha wụ ndị bịa na-eso Kanu ndị dị ịma na-ekwu okwu enye suspension a na-ekwu ihe kpata eji nye suspension from katamina the guy kpara gosi m na mkwuo ihe ụgbọ asị na ndị DOS gwara enwere a guy ọ si ya coordinator one country na South America ọ kpọrọ m mana ya kpara nkata for 3 hours ya na-agwa m na ha awụ ndị achụrụ achụ. Ọ ha awụ ndị Kanu bịa na-adọpụta ka ọma ma ha ga-adọta the leadership. So mgbe ka ndị DOS tụlụrụ ezigbo ọgụ, look, let me tell you, ịhụ ndị DOS a na-akparị onye ọbụla bụ onye Igbo nọ na this struggle, whatever you can do, please defend them. Ipob agaghị adanata ọzọ ọrụ na ha echinwu na ahụ Kanu destroy ya Ipob, and of which we ihe m na campaign na bikwa ahụgwọ m n'ebe ọ nọzi now. So ha achịchịcha nda ka ha nwee ike ịma nga ha because the heat eji jide Kanu, the heat ahụ achụwakwa Ipob ozugbo through the same set of people give Kanu away. So but they were able to manage the nyesha suspension. Then mgbe ha bịa hụ na ha anataghị that leadership, ha jakwa na ahụ Kanu gbakwega Simon Ekpa Kanu I created any army na-agba egbe. Why did they create army na-agba egbe in Biafra Liberation Army na-agba egbe? ESN wụ a security outfit na-eche ndị Igbo nche. Question m ga-ajụ ụmụnne Kanu na Simon Ekpa, why did they create an army mezere mba ụwa ji leweze Ipob anya as an armed, or was Ipob or was armed struggle?
And why Ipob? For you to know that it was well planned, well calculated, well planned, and well executed. You know. So, giri, and here save Ipob, they were able to separate themselves. Madam 80% of the autopilot Ipob members. How about that autopilot consciously? How about the Hanemena? Oh, by here, Hanemo, Wakali, Pule. Carlo can disband and DOS. Check for knowing here, educated in the first place, get disband and DOS, get destroyer Ipob. Kali, Pule, Ilanyo, Wana, China Samuru. Gaha, watching us Samuru, Hakom na phone, Mama, Equeside Nutra, Msahangwa. Any hand damage. Any hitching us some wood and no mammy. Every hand I crogo. Nothing. Any head chica, came on a chica. Any human. Nothing. It's a little calon tacalum. I go in a lay only here to Naka. I think I lay here, mammy. I hear these people, man. Na ha doctor only show no pay upon na zoom ego. How did they manage to survive? So ye welu niwe ya gbagudulu n'anya or one of the agenda to destroy Ipob. So kedi ha ga na-eme inye ha nkwado nye ha support atolo job ihe osoro ha ga na-ebu propaganda na akpu iyi to demonize you. But it's fine. Makana ma ihe ai ma the game. That is the game, and they will stand by the game. So the first ihe ha mere if they cannot buy the DOS. Okosho Nnamdi Igbo odogwu udi eke ebuputere nwere onye Hausa na ga-eji atụta ma so ndị Hausa nyo OPC ajimi no OPC na-eme ihe ajimi no OPC na-eme ihe ama aso OPC na-eme ihe ama Azuriala ha ora ka busho onwe ha. So for you to know na ndị Igbo abrokwa no udenda ha na so anyhow. So about long Simon Ekpa ya end there. Now ile anya asụsụ ndị amị ugbu a ịma otele m na-ekwu na onye ọbụla na-asị skalụ ga no nya ekwure m ihe a mgbe m gara Sokoto pụta hụzie ihe na-eme na ọzara January ka bido tuwe mkpu onye ọbụla skalụ ga no na nga na-achị maka ọ na onye a den aha under contract maka a na-eji ụzọ ahụ ebido yotago den aha ya ihe ọsọ ha kwuwe onye ọbụla si na federal government ga-jide Kalụ ti na nga for the sole purpose of destroying Ipob. Then mmadụ asịsị na Kalụ na-ejidere ka egbuo Ipob a ga-eje anata Ipob na ọ ga-anọzi dị a na-eme na-achị Ipob onye ọbụla ndị ga-aha ekwu na-ede na aha ha unu na-ede aha hụ na-ewere na-eme broadcast na-agwagasị ndị Igbo ndị aha nyegoro ego because ọnwụ na-ese otu atie nke Simon Ekpa na ndị otu ya kwa ụmụnne ka aha mgbe ha anyị nụ ya agodora ada anyị ụta and ekwule m ya I beat my chest na nke Simon Ekpa mere anyị n'inyo nke ha ga-emekwa anyị again ọ nọ na-aghọta ihe ọsọ mmadụ kwuwe ha nwaanyị pọnkụ ka mkpụrụ so ọdụdụ bad eyatago aha nke ụnụ bụrụ mara m na sef ndị nke a na-akpọ nwa nkịta na nwa ọkụkọ na nwa ewu na nwa ihe ndị ọzọ you understand nke m ka m ụnụ hụwadụrụ m Chinasa ọgwụ na nkịta leke na ha na-akpọ njide ka ha sọ mmadụ m ihe ha na-abụ ndị mmadụ nya Ipob West Part ndị otu na ụnụ West Part na-ego ndị mmadụ aha na-enweghị isi n'ọrụ enwebe nke ha na-akpọ beme nwenye nke si na mba na-eyi uwe ara na-ele nna oke am 52 years amụrịala m ụmụ nke ihe mmadụ na-ele m anya ma yi uwe ara meme yi uwe ara these are part of the things you encounter ikwukwa so onye ọbụla nwe onye Ipob ịnọ na Spain ịnọ na France ịnọ na Australia ịnọ na Nigeria ịnọ na Ghana ịnọ na South Africa ịnọ na Togo ebe ọbụla ịnọ ya wụ na ihe a na-eme ekropụ omume gị ele azụ nwanna klite pịachasịa shunu bịawa miti towa ego kpọkọwa ụmụnne
ya wụ dị agha a na-ala adị m sure na ọ na-abata ha ọ na-afọ m Ipob so na-enwe nwere onwe thinking that ụnụ ga-ajọ ọsọ ụnụ ga ahụ buru moto gaa na National Assembly ha sign ya constant ọkwara ihe Ojukwu mere gakwa ọrịa buri mekwa ọrịa dị seleke ha na-ekwu ha na onye ọbụla na-ekwuzi ugbu a na restructuring ọkwara restructuring ka asa na aburi ha loji ihe a na-agbara nye egburu ndị Igbo ma ndị Naijiria anyị ole egburu ha alụchaa ya kechie anyị ụnụ chee na ụnụ ga-aja ọsọ lite one morning buru akpa ụnụ gaa na National Assembly so ngwa assign no these are the things ha nwụna na nke ọgụ ha nwa atara ya ọgụ ha mana even ndị be anyị na outside they won't even last a week ị hụrụ ihe egowa n'ukwu na ọgụ agada last a week ha bịa nwayọ ọgụ aka nne gba ndị Igbo nkịtị ndị Igbo jikọ aka ọ na-asị Naijiria nwayọ ọgụ outside ka a ga-esi alụ dị ọgụ so ha lecha ya anya bịa were nwayọ calculate ya hụ na itinye confusion n'ime anyị weta ego ọ ya na-eme Nnamdi Kanu ejiwo part of Igbo Ipob maka ha mana Ipob ga-adọta this thing na Ipob jikọ onwe ha ọnụ this stage fact wepụ ego na a ga-adọta this thing so and they wepụ n'ihe ọzọ ha ga-eme na itinye confusion so it is that confusion because ha nwere 3 agendas. One agenda to Islamize Southeast. Unolanya, not just Southeast, Christian dominated areas from Benue, from Middle Belt to Badata, Southeast, Nankehana, South, were dominated by Christians. So jihad is there. 1, 2. Bala Mohammed Potasina had to relocate to all Fulanis all over the world. Na Nigeria. So in Rakwanye Alibu, okay, all part of it. 3, he sees the properties all over Nigeria. This is the plan. Shetima Kuriyeku no na. So only Wobula no kana kashiri na wodo ndị politicians sa. Ota ha sheme business ma attack now. Yes, and a business ma attack na Enugu. The politicians. I'm going put here. Ma when him naga, ha actually have my car will bring it out. You know. So our time because post so you na ha bi try wam ha chohu donya na elite na challenge any nonsense ha na eme so onye obula kwuge na achụ onye but it doesn't matter ngo ọkụ nwere awụsọ wa akwụnụ na water. Yes, so ihe a we ihe atọ ha ji and they are not relenting and will not relent. I say no more efe beyebe dinta mo atọ were na agba egwu ahụọla egwu anọgharịala ọnọdụ anyị kwesịrị ịnọgharị ọnọdụ no more ịkwụ ọnụma no more ike egwu anyị you know why cheta na ụmụnne anyị ndị egburu na-enwe ihe ha mere sọsọ na ha asị ha chọrọ nwere onwe ahụhụ ha egbe n'aka ahụhụ ube n'aka ha pụtara n'iro iti mkpu akwa agbagbuo ha cheta na ụmụ nwaanyị ka na because nwaanyị ọbụla egburu onwe ya like that ọ ga-ekiri eti eholu n'ime obi nwaanyị ahụ nwaanyị ahụ ga-ebu onye ahụ ala mmụọ cheta na ụdị ndị ahụ cheta na mmadụ dịka iko nsọ nọ n'ime ọhịa shi Senegal lọta for this course nọ n'ime ọhịa nọ katanụ lọta ka ọ bịa hụ ndị be ndị amị ga ya nke ya out of his house bịa gbuo ya in cold blood. Cheta na ya with this ike agaghị agwụ anyị maka na anyị enwewe mmeri na ya bụ ọgụ. So now alụbiela nke Simon konye ọdụ ọkụ otu ha na-ebelieve do ngwa cheke nna nga federal government kpọbatara ndị amị lee na nwa South East anyị na-asụ a dot in a hole. Lee na nwa South East anyị na-asụ dị smaller than one state in the north. Ka etiri ndị amị every 5 minutes drive ga ịhụ ndị amị were ndị amị wụsasa shaha n'okpuru nwụbatara anyị asịdịkịbọ ọsọ na South East ka a ga-eme ụdị atrocity ha. Ọ nga aha ka m nọ mara na anyị enwede leaders, anyị enwede ndị eze ọwụda onye kwuo ya so weta eke ikwu. Anyị enwede leaders ị ga-awe mmiri na moto ahụ o mego anyị onye na-eti na akpa ma ga-eti ebe ka ibe ya gị. Okay. Now, sorry please.
So now also mgbe ka m ụjọ bịara m nchịkata kpọkọta ndị okenye even the issue m nwere ugbu a ụta ka m na-akwụgharị ha ọ bụrụ apụta ụgbọ a na-akwụwe na social media asị ana respect kwa ndị okenye agwa onye nke m gwa ya na age for ndị Igbo is just a number. Okenye ịchọ iwu okenye nwere ihe eji agba okenye. Once you don't have that quality, you would okay to them. You understand? So mgbe asịrị pụtara boldly were egbe na-etreten anyị enwedo onye kwuru ụka pụtakwa anyị na ya na ndị amị ha na-arụ side by side. Ndị amị agọdọ agọ, president agọdọ agọ, enwedo onye kwuru ụka. Today na ndị amị anụkwala na asarị ha agbacha ihe niile a pụtakwa na-atọ Ipob aka enwedokwa onye ga-ekwu ụka. You understand? Ekwuola m ụka otu m dịbụ mgbe ekwu ọta na ndị achịkwa akparị m ka ha chịkwa na-agbajisi m aka ole ha nwere ike. But I will not give up. Ọnwụ na anyị nwa ndị na-apụta n'ihu akwụkwọ dị boodu na-ekwe give up. Ọwa ọdịnarị nge na-aga meeting na nwa ego ohi na-etige ka ị na-akpọrọ ọnụmala azụ. Lazi azụ ka gịnị mee? Kilienu. In fact, onye ọbụla na-anụ olu m bụrụ an evangelist. Ibiri na America kụrụ akpa na-eje visit ndị otu ụlọ mbụ kọwara ha kasị ha pụtawa n'ọgụ ahụ a ga-alụ ya alụ n'ụmụ ịkpọ ọnụma. Ọ ga-ekpọ ọnụma agaala na agha osu ekwela again. Ndị anyị apụtala ugbu a na-asa anyị na ha na-eme anyị enwekwela onwe ha nọkwa with us for 4 years. Even okwu m kwuru today ekwuru m sị ekwuru m ya there. I addressed that also Wahid because so Walid chief of see na mgbe ha bịara ka ha bụ insecurity bịa. Because if ị na-aga na agba ha eji okwu arụ ha ma na ụjọ na-atụ anyị ikwu. So ha na-eme anyị ihe ha na-ele anyị anya na mkpụrụ anyị ụta na-eme. And I got one here, and it was after all, think I when we have I told him, I'm saying I got the Sunday people, all have a president just to set Ipob up. Because Tinyana mute just to set Ipob up, you know. I to now. On walk simultaneously, you know, not shall walk. Asade ekilitene sakube yugo. So I ga kwụ ụgwọ na prepare ya for the next onslaught. Then ndị nke agịgaghị n'akụkụ Maazị Nnamdi Kanu na-enyere ha aka. Nwandị nke anwụkarị nsọ ha wụ lawyers na ụmụnne na-enyezi aka ka Maazị Nnamdi ahụ na-ekwu okwu. Ha ekiri etọla 100 men. Ụlọ ọhụrụ otu esi akwado ya. Ha ekiri etọla 100. Ọ watakwa 100 men. Because mgbe m kwuru okwu ụnyaahụ akpọrọ m ihe na Nnamdi speech ya ebe ọ sị na ụwado 100 men na onye na ndị mmadụ abatawala na onye chere batabata ọsụtụkwanụ awụdụta emezi appoint ọwụwado appoint ọwụwado divine group ọwụwado divine ndị ga-arụ ọrụ dị divine ọwụwado 100. As you can see onye chọrọ ịbata ya mere gịnị bata. So they are creating another group. Ha create ụgbọ ha were nwe otu onye oshi tụkwasị nga lakwo ja ọha maka aga na-ebunye n'ego ọha nwa nwere business ọha nwa nwere contract otu asarị ji nweta contract kirisizie ya to Simon Ekpa ha to Gentle the Yahoo and all of them. Oh yeah, would demand the main personal contract be able. So the lawyers know when Maazị Nnamdi Kanu now ndị nwe the contract of it destroy Ipob. So ha na-ebuild the 100 men. I can put up a team where I got stop, I got fight here by all means, and on your blood reach out to the government. On your blood to wet. On your blame when no one of our fine sister, Oma Klaku, Mateo, then natural. Or would they put in a we know what is she? You talk to somebody. What are now, Kedafe, Metusalam? When I got Pankata, what's an argument? When he kid to Yanya. That is why you know progress. Engage somebody. Achalugo potraso na ya regret so DOS na Simon Ekpa we chigbo mmadụ. He got there why? Any Simon Ekpa no ji wure chigbo mmadụ. Ngwa kwawara m.
enwere nke bịa na my life na Chinasa nwuru na akparị Nnamdi Kanu na ọ sị na mmadụ si na Nnamdi Kanu si ya ga-egbu ya na Nnamdi Kanu agide egburi ordinary enwere ndị nọ na my life na-aba msa ha mba ụdọ to kwuru okwu yes msa ya na Chinasa nwuru ọ ihe ekwu na ọwọ hụbere nga Njideka kwuru ya metụtara ekwu ole onye ekwu ole onye ọwọ ọnụ dị ya meshi ọnụ ọ masị ezo gwọgwọ nọ brainwash nọ na something msịa so ndị niile a na-ekwukwe n'ihe na-ekele mụ na aha na-arụta maazị Nnamdi Kanu mnozi nje ahụ gwe na onye unu ji na-akpụ m isi na nna akparị maazị ọ maka ịnwụ ihe ndị aka m ji si ya ihe niile achị gị n'akụkụ na-apụta ma mkparị nke a na-akparị gị ma nke a na-akparị ndị otu chere Chinasa nwụrụ the worst part wo ọtụtụ na-esi asị a na-akparị maazị den na-akọ ndị ole ịkparị Chinasa ọnwụ maazị ịmakwana enwere ike echi ekuwe Chinasa nwere ike ito maazị ịmana enwere ike echi kedote nwere ike ito maazị nye ụlọ pụta ụlọ ị na-ede m ọnụ wa na-akparịwa oke igburu nwaanyị ndị a nwa a na-akpa achala ugwu a na m nsọ nọ 28 years ọlụbedudi ịmasị ọgwụ nọ n'ala ya sụnwe Chinasa nọ n'ala Igbo ọtọ m na ugbu a na nwa ahụ karịa di m enwere ụdị mkparị ị ga-enye di m na-ebo di m oshi nwa ahụ tụnye gama gawa nke ọnụ anyị mee nwa nwaanyị na ibi anyị gidie ya ya gwa m otu dị m shi na-akparị oke ibiri nwaanyị dị aja na ababadebe ọrụ m chọwapụta nwa enwebedo nwoke nọ on intention nọ na leboro m di ya nọ na tension Chinasa ọchụrụ m ole m ga-eje nke a na-akpọ Njideka pụta Chinasa nwa nkịta na maazị den Chinasa kụzie ihe maazị no you don't do that unu kwụsị na ikpe iyi ọnwụ na unu chọrọ ka a na-akwanyere maazị ugwu unu ga-ebu n'ụzọ kwanyere ya dị ugwu first unu ama na-akpọ n'iyi n'aha ya because ịpụta gị si na maazị edizọvụọla Chinasa nwụrụ chọọ ya ndị ya eri ya to it maazị eri ya to it gị na-eme Chinasa expect ịgba nkịtị yana ndị pụta sasa ga-egbu Chinasa ndị ya na-ekwu ka eri ya tamin ndị man ga-azọrọ isi onwe nsọwazi isi onwe gị nsọwụọla mkparị no let's stop let's engage anyị niile gwụkwanụ nwanne ya ka m ji wee kwuo okwu ndị amị ụnụ ọhụrụ ka ụlọ anyị si na-agba ọka anyị na-achọ oke ndị a na-amịbata a na-akwado and achọ m ebiasị ọkwọ ndị be anyị no criminals ha nọkwa na Yoruba land ha nọ na Hausa land mana our ability to contain those criminals put ha in their place lenye Nnamaka pụtara na-ekwu ha hapụziele law ha ga ahụbedo m nga lawyers na-eme ụdị ahụbedo m n'ụwa lawyers mere ụdị ihe a ndị a na-eme pịa na akpa ha ụwa ahụ gawa Sokoto ị ga-agba Easter gbarịa Easter kama ha ga-apụta na Sokoto gwa anyị na ya anyị na maazị akpala onye ewota anyị ga-esi agbapụta ya ihe ewota anyị na-aga ihe ewu ihe a ga-eme ha na-adọwụ leadership ile anya okwu ha niile ewu leadership na dị ụtọ ha pụzi ọrụ ha as lawyers ha wụzi spokesperson maazị ha wụzi ada maazị ha wụdị ọkwa maazị ha wụ mma maazị ha wụ mpa maazị ọ na-enu ha enu dị ego ha ga-ebute nya ha na-enwe sleepless night even if maazị ya adịla no surprise na maazị nwere ike ịpụta echi ugbu a na pụtazie mebi akpọpụta ya na court ha were phone ha were ihe mee ya sị henceforth I dissolve DOS. You are not surprised because that is actually why he was arrested. So, ka m gwa unu ka unu kwado hapụ nọ ndị a na-akụkọ kampen unu ga na-ebu uwu na aka agaghị ejide onye isi unu ya na ọ n'aka onye iro na-achị ọwashi onye ọbụla na-ekwu ya onye oshi unu were nke ha maka onye ahụ red. Number 1. Number 2, Hausa na-achọkwa ịbata ọka again ka ejigwe mkpu tie ọnụ gwa ndị isi anyị ha gwa ndị amị ha bụga Ipob na ESN n'aka ha anyị ama na ndị na-eme ihe ndị autopilot ka ha na ha na-alụ ha face autopilot na Simon Ekpa. Ipob has been with us. Ọ ya gwa argument m ji mericha ndị mmadụ ị ga m sịcha biko unu ewere iwe anyị na Ipob anọ na kemgbe
2015 to 2020 okwu eziokwu asị m yes m sị ha ele mgbe insecurity bido asị m 2021 ele mgbe ndị amị batara 2021 m sị ha na-enwe oche isi nụ asara ikwu na emere engage ya bịa chee South East ya asị m m sị ya biko na enwere onye asị ndị eze enwe otu esikwa unu meeting kwa unu ya asị m mba ofu onye n'ime ha sị nna mana m otu echi gaja kpụta ya onye mba mmiri si okay now unu amara na onye mba mmiri bụ that insecurity ị nụrụ n'olu ha ngwalenu ụmụnna anyị ọgwụgodo na anyị na-emejọ ijele ọ na-eru ijele eru ya tago ijele chọrọ settle down adị m sure no settle go down so enweghị m much to say ka m nwee ike ime ihe ndị ọzọ m ga-emepe dị na ma ihe m na-achọ ịgwa ụnụ ugbu a na-awụ na onye ọbụla sị na ya nwere interest ka this struggle succeed ekwesịghị at this point in time ịdị na-ekwu okwu DOS Nnamdi Kanu it's normal ọnwụ na like ndị DOS ị nwere ike ịpụgodo na ọ na-akụkụ na sọpọtụ mana ị nọ na-akọ ọnụ na-ekwu ihe federal gọọmenti na-ahụ they will take advantage of this confusion now werekwe ya na-achọzi ndị ahụ ịhụrụ na-ekwugasị okwu ha na-akpọrọtakwa ha again were ka ha wụbata ụnụ n'anya ụnụ hụ na anyị na ndị Yoruba ndị aka ọnụ ọgụ ozi between us mana ọ ga-eme anyị ihe na onwe ihe ọwụ ha na-akọkwa na nke ha ma ọ gbajuo dọrọ ha ụta ihe na-eme na ọ dị normal ọ dịghị abnormal enweghị obodo a na-azụta mmadụ enweghị obodo a na-enwe traitors enweghị obodo a na-enwe betrayers kama na ihe m chọrọ ka anyị stọpụ ọwụ ịnọkọta betrayal ga-ege na ndị Igbo anyị stop because once enyere ya nọ ndị Igbo anyị ndị nke na-arụzi ọrụ aka ha dị ọcha ịta mpụ nwagodi ha spirit so anyị hụ onye oshi anyị kpọọ ya onye oshi anyị hụ onye ama anyị kpọọ ya onye ama anyị hụ tretọ anyị kpọọ tretọ ka anyị nwee ike ịchịkọ onwe anyị mara nga ha wee jikọ aka ọnụ chụba ihe ya na-ata arụ I will open the TikTok na ebe anyị na-ekwu nwa okwu ka anyị kwuo gịnị na akụtu enwere m ebe m na-aga I will just use few minutes ka anyị were jụọ ajụjụ ngwa RDI the onye DOS biko 2 minutes Daalụ sir. Lolo Nneka Chimezie. Ndewo sir. Ndewo. Okwu karịrị akarị mana igbu ya nkenke. Ọ ka mma na ndị mmadụ na-aghọta ihe na-emenụ. Maka ọnwụ ndị ka na-arahụ ụra ịghọtago. Ọnwụ ndị ka na-arahụ ụra na ihe dị na ya bụ na ikwu eziokwu. Asịsị weta oke igbuo. So na ihe IPOB na-afụ ya rụrụ ụbọchị taa. Because ị na-ekwu ya ịgba mbọ kwere with the DOS. Ndị mmadụ adịghị aghọta ya. So a gwara gị na mgbe mbụ na anaghị enweta mbarị ataki ya abịa ọ ga-afa dị iche iche. So ọ bụrụ ihe fọtụ to anyị nwa ndị IPOB or the leadership of IPOB. Mana nke bụ eziokwu na Nigeria gọọmenti aka na-erikrut ha erikrut ha ka na-apụta. O nwere ife a na-achọ imepe na akpọrọ ya Sabat Shalom. Ịghọtago anyị emego ha expose ha wee kwụsị. So a na-asị onye ọbụla nwụrụ nwanne dụọ ya ndụmọdụ inwe nwanne nwaanyị agbọghọbịa okorobịa dụọ ha ndụmọdụ na ESN adịghị recruit mmadụ na emechighị ya since 2021 after the kidnap of Maazị Nnamdi Kanu. Biko onye ọbụla na-recruit in the name of ESN akwụkwọ ESN nke na-join ihe na-join bụ Sabat Sharon Federal Government of Nigeria ndị amị ya present gị as ESN ị na-akwa apụta n'ime ya break in this news since 2 weeks ago. Ka onye ọbụla kpọọ nwanne ya kpọọ ụmụnne ya dụọ ha ndụmọdụ ekwena ka a ghọrọ ya gị ịbakwa destin ihe a nọkwa ofu ọnwa 1 week anyị buru ha eme ụlọ ambush ịkọnfesa n'igbe onye ESN ịgakwara toke ghara isi na n'ọkwa maka na ihe ịchọrọ ka Biafra bịa ka ejizi ka ijọ na ESN adịghị rekrut mmadụ
there is no law of recruitment of ESN. On Rukara 1 year. So now we're not going to then Iche. There one. Our elders, the traditional rulers, all these people, Masina, the kitchen, their hands are tied. That Hagana fully they may be an Igbo, they won't talk about cooking. That thing, baby, bullying or something like Igbo veteran or American veteran of Igbo descent. They have cast no AV. About to have somebody to talk. To listen like human being. What about I go see it on? Oh, let me have before. Insecurity. Each commission of inquiry, Soludo, organized before. How would the report will say 90% of insecurity that now need is being carried out by state actors. State actors from police, military, and other militants they employ. This professor headed that particular commission. Since you are not traditional rulers, no way. The only people who have now comment, now fight, a awareness. The international community, they even can explain about this military occupation of our land, such as Ipob. That Ipob, but that POS. Because all these people who start using them like, I can get up one day to Simon and I'm a screensaver. Oh, Lolo Ipob with Simon, Mbuye Nanka. They change the Google Kita with the Nnamdi. Because I have Simon at that time. Baba told me, no, you will take Biafra. Now you will there in 150 days. How an account 150 days? Now count to get Ipob will from yeah, this madness at a way Biafra. How there Nanga. Before I told you that criminal Simon Nanga. But after just of that's the prison team your first day. Okay, actually, never tell is fellow terrorists. That same situation won't happen to Simon will also happen to Kanu. Because all that lane gone Hagai had. Hana to calculate the military. Militia now for her. As an high take over from their brother, Nnamdi. I'm going to create here. And will be no change anybody to take responsibility or claim no take over Ipob. Like then they are going to now. He will so informative in a Kanu. Then I want to go. Nana Joajuju, they will check. If one had a picture gentle, come with fail. I will be defeat governor that one. How go now? Now was there and how they come with Southeast Forest. When they did the Eastern Security Network, when they did Ipob members. How they come to see where come go anywhere and middle belt. This is on the Monday, Tuesdays, every day I to their fear. So see I talk I talk terrorism in Nigeria. I talk Ipob. But no you go and support that narrative. You are pushing the Igbo land in the station. That you know it. Then that time we are innocent men and women now as well. I can market. I can know normal businesses. After how time level or high years, you may have cost because of go and live much time. And we have to be bold to defend ourselves. No. Ekwensu ekwukwa n'okwu enyi ha today. Akpọkwala mmadụ. Ekwensu kwuwe.
ọ ekele ka m ji bịa taa enweghị ọzọ m ji bịa ndewo nwanne lọlọ ekele ka m ji bịa taa ịghọtara ndewo onye nke ndewo nke nwa ezigbo nna anyị nwere ndị nwa na-akpala ikili atọchị na ndị gba tọchị na-ahụ ụzọ akwa tọchị ahụ n'ụzọ ọ karịghị ole ihe dị ka gị akwa tọchị ahụ ụzọ ịghọta so ọwa akpa ekele ka m ji bịa enweghị ọzọ m ji bịa akpa ekele ka m eto gị egwu adịsị kedela anyị hapi ka iwe na-ewe ndị 100 men nne mụrụ ụmụ nne lọlọ tupu ga-agọzi gị lọlọ mgbe ekwensị ka ndị ọzọ kwuo amaghị m ihe iji wite ndị ụmụ pipụl ha tiri Nnamdi Kanu chọrọ ka Nnamdi Kanu nwụọ na nke just like this guy now. Enene ihe mmadụ kwuru mgbe anụmanụ like ụdị ihe a nwa onye chọrọ ka nna ọwụ ha tiri ya na nga ọwụ na ha tiri ya na nga ndị federal gọọmenti tiri ya na nga ị gaghị enwe ọnụ pụta mee vidio chalenji federal gọọmenti pụta mee ihe na pepa gwa federal gọọmenti afọ m enye kọmentị na ihe ekwensu ebe a bọta mgbe ụtọ ihe m kọmentrị ekwensu bụ na ya nọ ma ọ na-eso m ịnụ ihe m gwara ya ya ekwukwula okwu enyi ya don't abuse anybody ọ ihe m gwara ya so ka ihe ọzọ ịchọ ka m gwa ya m gbuo ya egbuo let me tell you enwedo onye Igbo ọbụla biko chere ka o ruo gị n'aka I will remove you biko chere ka o ruo gị n'aka Chigo daalụ my brother onye nke m daalụ aga enwekwana m taa akwa ịma na anọgide m live ebe a 7 o'clock m ụlawa mana m na-adị Igbo kwuru agaghị m mana mene ya ịma na ọ nke anyị ka nke ahụ ga-abụ no problem m ga-aga enwere m ike ịga VOP Thursday or Friday mana ka m confirm what the date I'll post it ọ nwere idea ndị Igbo ka ndị ọzọ kwuo nwanne m daalụ Chigo ịmara Chigo ọkwa 2 minutes ka a na-enye ngwekwu Okay, these people feel smart, you understand? Before you marry them, they put propaganda, pull attack, yeah? You understand? So why not most of them make more than that today? You understand? Now, Lolo, you want to be before mother can make an attack here, you have to go dry Maya, or say you Maya, or say you Maya make good nani, or say you Maya before who, Mama, they can attack him or police. Okwamanisha yako sikodaia before mwadi kiwa go. Awo ino kurungojo no problem. After line magi go say video ya. You understand? Before you come outside here to come and attack, this woman has been trying a lot. Now, how do you US? It's what US as you have. No, look, I'm taking India. I feel we are going to go for 4 years family business. The answer is no. Ịma na ụdị ajụjụ ị jụrụ na-abụ eziokwu ọ ya ụkwa mkparị ahụ maka ana m ege ntị sọsọ onye m hụgoro kparịrị maazị Nnamdi Kanu kpọọ oyiyi iwu metụsịla anụnwa na-agbakachọ na anyị ga-eme ihe okwu maka maazị nye ya ezigbo mkparị. Enwere one guy na Ipob amaghị m onye ọwụ ọ na-ekwu okwu ugbu a ọ na-ekwu okwu m na-alaiki maka maazị and ama m onye ọwa ama m otu m ji eri iche ana m ahụ ya online ọ na-ekwu okwu ọ na-eyi red m ga-achọ otu m ga-eji communicate to him m sị ya you can make your point without ịrụta ofu ihe aka and ya ga-amakwa na ama onye na-ekwu okwu Ipob maazị Nnamdi Kanu ji ikpo iyi zo ndị Ipob it's part of Ipob. In fact mgbe a na-ebido Ipob sọ ya anụmanụ gị okwu amaka ụmụ onye na-eme m chi nọ n'ihe ana m epuchi ihe ụmụaka bịa gwa m sị m bịa join na m aga ajụ anaghị m language unu so ọ dị ka ile anya
Deeper Life pastor ị na-anya ndị otu ị na-ekwu ka ya redim ndị otu ị na-ekwu ka ya I don't know why mmadụ ji ekwu okwu na maazị na-akparị maazị ka m gwazie gị anya categorically clear the number one person na-akparị mmadụ ele anya na-azụ maazị enweghị maazị na-akparịbe ma governors ma president na ị bụrụ onye isi na-asị na a na-akparị gị and ịchọghị ya iwu onye isi iwe dictator a na-akparịta n'okwu taa ị na-ahụkwa Trump ede ihe bụ ihe otelu ukwu bụ ihe isi that's why you are there onye na-adịghị ready ige ntị people when did people express themselves whichever way you are not a leader so onye ọbụla aghara asụla ya na a na-akparị maazị Nnamdi ka he is a leader and all part of ihe ọ ga-ahụ and then ndị Igbo na-respect maazị too much ndị niile ọ na-asị na-akparị ha ọwa ha ka dịkwa loyal kama na ihe a na-ekwu uwu maazị ị gaghị achụpụ anyị DOS maazị ị gaghị anọ na nga nche which is an argument onye ọbụla dị insane mana ọ wee proper argument sa aghara asịsị na Igbo dịsị mkparị maazị na-eso akparị mmadụ ọ wụcha ihe ị chọrọ ịnụ anyị egbubekwa ya o nna Chigozie continue. Thank God now our people now they face anya. You understand? So no. Ndewo. So our people have to open their eyes. Ndewo. Mba na ọ dị chukwu ha wudu chukwu a ga-agbachi ha ụlọ eme ọkwa na anaghị agbachi ụlọ ahụ mere ihe ji ruo na Chigọka onye ọzọ kwuo maka time. Nna biko eze Lord, I can learn again. Thank you so much for all my land. Ihe a chọrọ ikwu bụ la mmadụ na-asụ Igbo emelitụkwanile onye ahụ bụ onye Igbo ofu ihe anyị ga-ama abụla enwere ndị ugwu leresi ahịa n'ala Igbo so many places ihe ị ga-echefu bụla ha nọ ebe ahụ lụọ nwaanyị kpọta nwunye ha ebe ahụ na ebe ahụ mụọ ụmụ of course ụmụaka ha mụrụ n'ala Igbo zụọ ha n'ala Igbo ga-asụ Igbo mana echefukwala ha bụ ndị ugwu mana ha na-asụ Igbo ha na-asụ Igbo ka mụ na gị si asụ Igbo na-anụ Igbo ọfụma even ọ dị very difficult nke ịchọpụtara ndị bụ ndị ugwu ihe a bụ ndị eji wee na-alụso anyị ọgụ n'ụbọchị nke taata ihe a bụ ndị eji wee na-alụso ndị Igbo ọgụ n'ụbọchị nke taata nke a bụ ofu nke Igbo ọbụla oge ahụ enwetara Simon Ekpa federal gọọmenti zinyere foreign minister and the other government workers ka ha jee Finland jee negotiate ya with Finland gọọmenti ka ha hapụ ya they went ha gara Finland gọọmenti ajụ sị na ha ga-ekpe onye ikpe na ha agaghị ahapụ ya so their plan mgbe ahụ bụ ka ha jee negotiate ya ka ha hapụ ya ka ha sị na enweta ihe o mere so that ka onwe ihe kọntinu ihe ọ na-arụ n'ahụ otu ha gara datin ha gara awa ọkụrụ they went back now enwere ihe m chọrọ ịga ịgba DOS amala most of them na-ege ntị ihe m chọrọ ịgba ha bụ ha restart ya IPOB branch niile nọ n'ụwa niile ha bido IPOB meeting nọ n'ụwa niile every province every state every continent any place the IPOB never exist before ha bido back ha kwachi ndebe anyị azụ ha kpọkọlata ndebe anyị ọnụ anyị agarugo the point bụla anyị enwerozi ike ịlaghachi azụ ọbụla anyị na-alaghachi na-abụ nsogbu nyere anyị this level anyị garugoro ọ bụrụ na ebe ọchị na-efu ihe eji anyị ebe na Naịjirịa onye ọbụla jizi anyị akpara amụ onye ọbụla jizi anyị eme ihe sọrọ ya the reason bụ because na ha fidiri anyị abụrụgo ndị emeriri emere and anyị nọzila aka maka ndị emeriri emere anyị nọzi ka ndị emeriri emere so the only thing DOS ga-eme na iji were put anyị back to line again
bụ imeki sure na ebidoro the whole places IPOB na-eme before. The whole places IPOB si convene before. Na ebidoro ha niile. Ebe m na-achọ dị mekpa afa. The last demonstration anyị jere bụ demonstration anyị jere with nwanne maazị nwanne onye ndu anyị jere. That was the last demonstration I did, and it was 4 years ago, and that was the last I meet here by me. I'm at the Helena. Amamula DOS had very, very smart. The Helena. Mala, who's in this harbor, had need more effort. Happy go, Emeka ka ifre la achievement There. Round up 5 seconds. Actually, Nigerian government use well Emeka DOS expect just area maybe like that no. TikTok. After one TikTok. Okay. Okay. No. Okay. Life in and this Iwo chances is where we do is Ija. I'm support to go from off. TikTok, yeah, since I think where you know, or watch things. You got to go to Mukaya, go see this guy have a big wins. And if somebody from yesterday in Bogota and came and at least those are the men of Ijele you got to go when he did it before normally, and for me for this man in your platform, and now here platform a so many complain in the level because from he say I feel your vibe. You got to go na comment email now when he suppose about Nnamdi Kanu and they commented the under. Kenya dị ya na Kenya o dị na ga-enwe ihe o dị m njiri. Don't worry, maka nke okwu ka m ji wee gbalote. I have the screenshot of the year I did last time. Let me show you. Let me put it on the screen. For this people they praise Lucky. And I watch the same as normally something to go somehow. You got to go. And number 2. Actually, yesterday, I'm on the way journalist, and I'm on the guy, the different and I'm going to make a different. I want you to call this guy. I want you to ask him some questions. That day, you got the question because make a man. Hello, the question. A lot of people now calm down now. You continue. My major all information on the name come neji ama level here no na ihe megoro. For instance, that guy from Russia, one of the coordinators from South America. In fact, only utie ihe name. Manodi konde from Bahan, Calon, time and ya, and Webbe Honyama, Ebi Kegala, man, the rest on the DOS. Many I ran for 3 hours. Or my him to a wood doing and Katan. Come what I hear make actually man a war position. And I can what real information from what position than the DOS. Sound there he went away. No had GG and Matana. Now, I told you what a catlam Chinasa, any Chinasa. And I think no money. If my DJ find your 4 question, I formed the video. I just key to a daily message. Because I talk about me meet Hana like meet Martin. They don't want.
ilekwa anya ịhụ na ha na-ekwu okwu Chinasa Nworu na-efolu m atink ọ ya na-efolu m ọnwụ m na-efolu so ana m ahụkarị ihe ọ na-ede ahụla m ihe this guy na-ede this guy na more of adversary and warning n'ihe na-emegasị na-epostu any news ọhụrụ ya postu enwebeghị ebe this guy pụtara mbọ dee ihe kparịa enwe ya wee kparị mmadụ ndị mmadụ anaghị alaiki mmadụ mụọ onwe ya express asa akparịala mmadụ ya ka m ji ajụ sị okay ihe m ga-eji eme ya interview ngwala anya na ngwagedo ntị nwanne Chika dọntị ntara ọtụ ya adịna alaiki ụdị ihe a na oru oge n'aka gị ekwu onunu you are wasting time apụtara akpọwara ife anya eji ọfọ wepụtacha evidences ihe o megachiri enwela mdesa kweshọn ọkwa ma ihe anyị na-eme agba ọkụ agba tọọchị ahụ ụzọ enwe ihe wepụtara msitizie ya kọwanụ maka anyị niile nwanne onye m ji eme ihe m na-eme ka anyị sọpedala anyị nwezi level a na-etek ihe a na chefuzie na ofu ihe ka anyị na-achụ no matter the anger you get it now ihe m ji na-eme ihe a afọ nwa ihe m ji na-eme ihe a wụ ndị a na-ebu propaganda hụzie na a na-agba tọọchị n'ihu ndị propaganda na-ebute ha ahụ ọjọọ na-edestroy ha they will stop. That is my motive. Now ndị niile na-ekwu maka Chinasa, let me tell you, akpọ so many people dey involved n'ihe gbasara ego nweta ihe njiwegajụwa ife anyị Chinasa na achọkatala m ihe m ga-eji nya enwebede ihe bọdị gwa m silekwa ihe nwa amadi amere na ọ na-akparị maazị Nnamdi Kanu ngwa gị na-ewu mkpara onye bịa na my life yesterday n'ịnọ nga ahụ apụta ọ this guy ka a na-asọ owu onye oshi aha ya wa Chinasa nwa nkịta o riri ego ihe ọsọ ha kwuo owu na ọ nara nne ha sef so ihe ha na-agbaba Chinasa na mma ha dị mkpa gịnị na ọ pụtara ka a dọkọsha nwere onwe you shouldn't get to that. This guy apụtasị lekwa ihe ndị a kwuru maazị kwuru na asụ a ji egbu ya ọ wụọla mkpali now ịgwakwara m ugbu a maka nwanne let me tell you enweghị onye Igbo na-like the Nnamdi Kanu except ndị a na-achọ ibuild this 100 men. Enweghị onye Igbo DOS today ka na-ebe akwa maazị Nnamdi Kanu na otu o ji gbakere ha azụ. I'm sure ile anya their behavior na ihe ha na-ekwu. Let me tell you, ụdị loyal this DOS dị we tolerate ihe niile ndị a na-apụta asị maazị asịda ndị otu Simon Ekpe wepụla ya ịnụrụ otu ekwuru okwu wepụ ya chi ya n'akụkụ ndị a ka na-akpọ onye isi ha na-ayọrọ ya biko anyị niile ka anyị na-emezi ụlọ asa na-akparị ya so enwe like na mmemme insist nchụwazi Chinasa Nworu I will even ga-agwa ihe ọ ga-eji apụta mana enyi dị ihe m ga-eji asị Chinasa dị asara ọnụ m asị mere ihe a enwebeghị ihe a gwara m and awụrụ m onye a na-eyi uze yuze afọ nwe madatụ nwanna ma you can awụrụ m onye a na-eyi brainwash ịnwere ihe a na afọ nwa adị m neutral mana ihe mere na owu onye aha eze onye agwara m eze onye agwara m Lolo ga-agwa gị ahụ ahụ m asọkata eze anya eme ngịnị ekpere ekete n'ihe eme ngịnị gwa ya okwu ịghọtago so Chinasa Nworu isi mgba ajụjụ ọnụ ọmkwe m sị Chinasa how are you ele otu ụmụ ele otu nwunye mere gị na maazị ọ na-akọrịkwa nkọrị ọ nọ na-akọrịkwa nkọrị na Ipob and again this so-called DOS enwere ike ha ga-anọkwa na this my life but they choose to enwere ike ha akpọla mme na ha akpakwa nkata but they choose to keep their distance from me. Already that's on me with their spokesperson. So of course, all the normal and I actually keep their distance. So when I introduce them privately, and any information you're not in here, I really need something to hold. I will call him out. But I won't be him now. But even the West, because yesterday I Mana abra na Mordecai mpa onye ọbụla bịara na life m be kpare maazị Nnamdi Kanu watch out
Ekwensu yesterday, yesterday go kwa para me amba. Mana they are all my fans. I niile nwanne, owoda I niile nwoke ekwu, enwende na amade ekwu okwu nwanne. Maazi amade ko ekwu okwu to some extent. Maazi ai amade. In fact, asabra my pop at that earlier stage. Amam na ngari gote, me na ga clash. Amam apola. Because Ipob madi is not nsamba. I like me ihe na-eme, and this is his nature. Onye iduru ndị ga-anọkwa ya na-akwa ya aka na nature ya ka o nwee ike dị narị mmadụ dị ka m ga-adụti ya immediately. So I stay my distance na-eme onwe ihe m na-eme. You get it? Mana ogbu mmadụ ekpedo na were mma gaa ya n'azụ iwu ngwa ọkọ ya mgbochi. This is the template o demere nwa nkịta. In fact, ọchị na-atọkọta m n'aha m na-anọ. Enwere ike abụọla m ọtụtụ aha nke ịma. So why would the man say let's be real? Okay? Then as for Ekwensu will not. How one of my fans I have support. My grandma me gumgaba. Nge tukwe ga nge tu ha. Ana me tukwe me tu sala. You understand? I want me and what the more you know. Yeah. From time I will go since I can go. Yeah. Because I like me head on and the only one I may head on and I'm my bar. You got to go. And I can't battle off. I need my own house about my Jennifer. On do DJ, no boys, here. If they ever, I got called back on because I'm on social media. You got to go. Okay, and I know teach him when I say Queen so boy, each and I'm going to go. I'm very open. My story I see in them. My proof. It said when I my honey getting I got a cook. Oh, dear, come to oh, dear, come to You got to go. Even my kid commented. You got to go. Somebody cheer okay, go see he commented on. Okay. Another thing. I'm waiting for Nnamdi Nigeria na ha jeje conduct or something na Igbo and then ha did after this life, nobody get post to my own my speech. and then ha did more than 90 or more than that. Ebo ha allegation na ha kidnap people, almost 40 something people. Ego tago odi ha did na anya ihe ndo Nigeria na-eme. Ha chọka ebubata so ụmụ Fulani a n'ala Igbo ejirigo ihe amị ka eji ewela kpute ụmụ bọs Igbo na amị batanụ That's 90 ihe ahụ 2023 o ihe ahụ adịdị new ihe ahụ da nọ mee 2023 ka ihe a mere who dey new something chere na abịa o nwere mgbe onwere na guy achọrọ m interrupt to here. Mechie ọnụ. So enwere ihe ndị amị post ha jere na ihe ma na ala Igbo ha dido mmadụ 90. Ihe ahụ mere na 2023 ihe ahụ wee fresh news ihe ahụ 2023. Na Ekwensu ọkwa nke okwuchanụ gị kwuru n'ukulu na-anụ na gaụ. Afọ nwa ngwa round up 2 minutes 2 seconds. Video ahụ ha ebidobere ha chọrọ ibido sef. Ngwa post ihe ahụ ịsị m kọmentị achọrọ m ịhụ dachịrị m kọmentị ngwa gbaka mmadụ agị ka ndị ọzọ ọ dị mma no problem. Ngwa Ekwensu ikwubu ole na ekwe oke mba ibutu mmebutu na ịghọtara asị m ka m bịa mmegbu obiọma ịma onye ọbụla na-akpụ m n'ọnụ na ụmụ onye ọjọọ ele ihe ime ịma ana m adị ejikarị onye m jiri ka m kwuo nye m jiri aja gị wụ ị na-apụta ekwu ihe ị na-anụ mmadụ n'ọnụ gọsọ asị ihe dapụrụ dike n'ọnụ ka eji ekpe ya ikpe ịghọtara so ama m na ndị a niile kwuru ihe a na enweghị onye ga-eweta gị evidence and ndị awụ ndị disi afọ nwa na ndị felevo awụ ndị otu metosela
ha chọrọ ibe ebe ajụta gị maka onye wo Chinasa Nwogu ghọtara gbachara nkịtị ya ndị odivi ndị si fevọ n'ebe a gbasara m na ọ bụrụ na ana m sọpọtụ ndị 100 men na ebe ọbụla ọha ma ọ bụla eme m atak ghọtara bikos asị m ya akpọ m with DOS ọkwa ya bụ mmehie m you understand so today abịa m ka bịa na anụ nwee change ihe m ji ọsọ bịa ka m kelee gị onye m ji sị ka m kpọrọ gị egwu am ka edela m happy ịma ọchị gị na-enweghị iwe ghọtara ọchị gị na-enweghị iwe ekwentị round up ka ndị ọzọ kwuo ka m gaa na-erie ndị ehihie enweghị azọ m chọrọ ikwu achọ m asị ka bịa kelee gị ghọtara ihe eme dị anyị mma ọdụ mma nwanne ọ dị anyị mma jide nke iji ekelekwa gị nne m mgbe ekwensị one thing again m ga-agwa gị biko onye na-ekwu okwu ya ịchọ ikwu okwu maka maazị kpachara anya ọya ka bụ onye isi ka bụ onye isi ana m agwa ya okwu ọkwụ mana enwe onye na-agwa maazị okwu karịa m mana ana m eji nwayọọ tụpụ ọnwa kwuweda ya nga onye ọ ga-ekpe nghọta na anyị niile wụkwa nnụ nwanne na-asụ nwanne a na-ahapụrụ ya elu ụta anyị na-esi agwa onwe ya okwu ekwu ikwu mana m ajụ ọwụwa kwa Biafra nwa ka anyị na-adọta owu na ụta ka anyị ga-esi adọta ya biko na anyị niile dị n'aka m na taa were nwayọọ ọ kọmunikeshọn akụrụ ekero ngwa nna kwuo ovi kwuo na ngụnwa ovi na val ibido na vila so ihe chọrọ ikwu bụ na like ụmụ ihe ahụ na-abụ maybe mmadụ kwuo okwu threaten ya all those things adịrị good. You understand? Like ndị like ịmago mụ na onwe m na onye Igbo ka m bụ. You understand? But I'm not from any group. But some people not by the side now watch here and the beach over there like more than Canada. You understand? Like the Biafra like in the Ipob man dog on a question. You need to see example of here actually in future. Like. Somebody can disagree with you. You must see the only person because of no disagreement. Yes, now. Yeah, so, a man seeking the only person. So, the only one I will go on here, either America and Barry Trump, Barry Aya, upon them when the law for you. Oh, my company on a member of the mama for one day, Afia. So, but on a Bible, when you go, I told the person, you understand? And because most of people name Yana, the Kanu are more proper. Yeah. Because honorable back, like even Canada recognize Ipob like a terrorist organization, like you put it for Ipob over there. How will you get whenever you escape from prison? How will you get one hour? Or even say Baka, you will get empty up even. So, how have Ipob as like but that, and I put that as a terrorist organization. Stop talking nonsense. Now, Canada can recognize Ipob as a terrorist organization. That is the problem. Are you saying? If you stop that misinformation. This is why so many people are distancing themselves. Look at this guy now. Maybe he would n'eziokwu ya react. I'll continue. I don't know how to say. I'm going to interview but if I lie for you, may God punish me. With all may God punish me. So this kind of people now, instead now, there was a solution. Because that man as a good man, it's just that. Nyamate is open the problem. I love that. Now that man be my concern because somebody who is citizenship in the UK. A lot of she so one on the bike, a dog one on the bike. Most of our people never this thing. They have no respect for others. It's just like Nnamdi Kanu worry number one person na-ekwu okwu without it. Ihe m ji ga join ihe a mgbe ahụ woto ji ekwu okwu. In fact, ndị Igbo awụdo ndị na-akpa iyi. Nnamdi Kanu onye bidoro ikpu iyi. Onye don't defend him on that.
Nnamdi nwere ike ikwu okwu 10 hapụ ikwu iyi 5. In fact, so many people didn't learn it because of that behavior. Mana, what behavior only need to build what? Look, no blame game. They've done well. No, it's not like blame game. It's just like this thing in there. People who are like, now the world recognize IPOB normal. The country need Nigeria. Listen, Nigeria proscribe Ipob. Canada need to proscribe APC and PDP. They are sensitive. So it's not particular about no Ipob no hear me. How like they hear me? They don't like it. And when like na, and when don't batra. So and when the conduct on the buy, please. In that conduct. Let me tell you, nobody is, listen, nobody is perfect. Treat me as me. Treat you as you. Weapon the buy. But you won't the buy. It's a call on your blood. Remember, and when the name so who knows, you are neither here nor there. Any hand I pop name, many had advice. What they would do, what they would do the perfect. And what the country is perfect. And then behind Hana mete nya advice. And then behind mete nya advice. All those people now they agree. See how they threatening them money. Come on, when you inform you get now daughter people. Only one here, because if you are Nigerian, very good. If you are people, then when you need a camera, now so when I think the judge, the high persecuted to the world can award. Okay, mother, who will lay a bar? Oh, when you good. Well, behind a God bless you. Upon another in here, my advocacy. I don't know against Biafra. I don't know against Biafra. Okay, one name. In a cool one to when he him the even attacking China. In fact, in my name, when you be on my life, there are comments. There, you will die a slow and painful death, or the necessary. Let me tell you, this is not particular to Ndigo. Upon here Trump na Trump there are crazy people. The buy is everywhere. Learn how to deal with it. Jezebel, and when she didn't him na church, and one man potano, one man shall get voice. To say a less than Monday you wanna. Now, let them, my brother. I wouldn't none day. It's all over the world. It came up with in down no guard at all. It's all work and gentle people respond like me and you cannot come out. So, Ndi Robana managing that group. Nandi OPC. My sister, I will not OPC will look. I told you, tie 80% of our youth will not OPC. Emanaye Gurialaha. So, these people will exist. All you do, tolerate it. Okay? Ana agwa Tunumbu. Ngayo Tunumbu na when gave me go hasn't had you when. Ndo Trump nemekwe. So it's everywhere. So let's learn how to manage it and live with it and continue now about you. So thank you. The advice in denoted. You are a gentle, you are a very responsible, gentle young man. Be yourself and advise them. But know that they will surely exist. They will surely exist. Thank you very much. I love you. I love the way you presented your whatever. First of all, I'm going to declare to everyone. On your battle, group in Canada. But we hear the striking there, but also now a Canadian citizen Waliaya. So because here you want IPOB,
abroad a group na Canada. So an individual measure his own intelligence or the very sad because as long as I know Canadian government and the IPOB for running away from Nigerian government. Don't take me for my word. Don't take him for his word. Yes, na nke a na-akpọ Njideka na-ekwu ya ọkwa asylum ka so jiri mata na. So you make your own research. So a single Canadian person as a Canadian citizen, not the government, you will fly around. So on the buyer the careful for misinformation and carry around. So now Lord, the most dangerous people like this whole thing, all these sudden lovers of Mars and the car. Almost somebody want to never say that they have a phone or say near IPOB member, but near love of Mars and the car this year. How can you love Mars and the car this year? Whether that is ideology, whether you know them, why don't you join this organization? That man they love so much. No, I went there like that. I'm a supporter, I'm not a member. I love it. I'm a very bossy. I'm a can't get your voice, now your platform. Praise the very well, they follow. That is how they come. They follow sins. You know, this is unnecessary. When they are coming out, we know. So if you get join your organization, that man they love so much, yeah. You got to go to show proof your love to him. Or when you now. That man in a that ọkwa odeje ke ndị mmụọ si ya ndị mmụọ ga-eke mmiri. So onye ahụ ife nche ịgwa like I thank God na ịgbagbo touch isi agbafụ na onye propaganda ọ bụrụ today ka o bido ihe voice note. A na-akwụ ọkwa ya akwafu iwu anyanwụ na ọnụ propaganda o buru against iwe nwoke gbara aka wee leta Nnamdi ka. O nwere nke o mechaa mgbe ahụ ebe 7-8 years ago ya na one man a na-akpọ Ichoku ahụ mechaa nke ahụ ịmago emesi eme ka esi mee. The guy is just onye bi na Venezuela ọ dapụta outside jụọ ndị banyị nọ na Venezuela because of ajọ ihe o megide ebe obiwu olesi oche njigo na ebe obiwu n'ime barak na Venezuela he cannot come outside na Venezuela ọ pụta outside ndị banyị amapị ọnụ. How many people onye ahụ rigoro ego ha? Is a very very useless. This man name almost send them for Devon walking and one name na akwa iko. What nye nwoke a na-eme ha. That man. Kwa onye mu jona. So nye utenari maka ya the boy bụ etu aka o si eme nwụrụ onye abaga na like I said come on. Iji picture ya. It's more than 20 years. I say what he get you no connect. I some more picture like form ma we dey ekwu okwu imaka ihu ya da afia afu ka ndị Igbo mara onye ọ bụ. Onye a efugo ndị be onye a efugo ma ntụpụ na baga na ike. Onye is more than 20 years onye a tibe okwu na baga. So nye wutena ihe abụ onye efuru like I said. Or that up outside na buy him and South America, the Africa, or the South Africa. Before up outside, I am up you Hadiana Street. More than one is one of them born you or Yana Brown in Venezuela. So happy Makadak guy on a Konya with now. One day, Lord, I am not watching us and all cause traffic and a mile too. And Oshodi. I'm telling you the truth. They cannot watch us and all cause traffic these places. You got to go. Oh, when they come a protest. Now last protest had no one the Kanu Biafra. Lolo now let me tell you, when kidnapped Chamazi, DOS of a worldwide protest, 1 million march in Brussels. The man people in South Africa, Australia, as far as Australia, Canada, America, all corners of the whole world were being in Brussels. The Amazonia joined about that day. And a little bit of the Europa. How can they be here before 2023? How can they be here to do movement? They were there, I have to say, but there were few numbers. So the IPOB, even non-IPOB members from all over the world converged in Brussels. Kanu no gamo kene kebe shit in isi. Kena no one mazin na the Kanu. Kanu na Germany. Germany is bordering Belgium. If I had a hotel,
They didn't come there. So now protest, man, UK, they protest in Europe because of the release of awareness of Nnamdi Kanu illegal abduction from Kenya. One day show or never. So I don't know what this person is trying to achieve. The thing there, like I said, I can go to the US, where banking, everything play out. People are now judging for themselves and see something for themselves. You got to any the horses or they can more convince people. No, people are now seeing things for what it is. How can one from day one, if I need to do the financial force interview, from day one for no reason, this boy Kanu just hated this thing. What do you do US million? If you can't Kanu the US million, how about here watching? Nothing. From day one, or before you do for nothing. Already had the US million man. From day one. It happen in your family business. Would you want to be the assistant of your brother or deputy? But nothing like that. So if one about the it's laughable. They have to realize that this thing happened family business. People are seeing it now. Even non-IPOB members, even people are seeing what is playing. What has been happening over the years, things are playing out on its own. Nobody is trying to convince anybody now. Happening from platform to platform, we know what is going on. People are seeing it, like I said. Only doesn't convince people. So, you want them as in the kind of member, they have to go on a meeting. Back at one side, man, this thing about family business. About family business. How can you be living in Europe in a hard and a motor? Negrection from an analysis guy. You know the work. 1 year, know the work. These are people been at Germany for crying out loud. How are you getting blood money? And what is your BCA job? Bring one evidence here in the America. Today, if you can see a jump from one place to another, halfway back today, they cannot point out in one finger. I don't say but the reason Japan has about today, someone never will follow the multitude up to destroy this movement. They obeyed Mazin the Kano. Now Mazis is council as it at home. I can't suggest it at home. There's someone never who Nigeria is a legacy at home. The Nigerian government. And the people, because the emotions were running high there, people thought it's true and followed them. Now, about 2 weeks ago, Kakano Tapka, who know that Jackie put that in over Mass in the Kano, more than till midnight that the open every year call off, and he did it. So now, the reason they are supposed to do is because they obey that man you are claiming they are not obeying. So I don't know what our people want. The reason they are being called criminals is because they obey the man you say they don't obey. Now, let me ask them one thing. If you can listen to what Methuselah said, which is not truth, yeah, man, Otoji put that thing, the so respectful, and that one Methuselah will need to put that thing. To Arekwana nonsense. You're not so good. Onye obuna dapula adapu. Ichokwa play the tape, but have it here. Onye obuna dapula adapu will become a comedian. He has become a comedian. When you say I would the first person, Yana you can't go wago. How would the current media warriors raise the opposite one then Nayanya? Why you did in charge of regular IPOB? Why you did it? These people but he can do the edge of the US. HDOS. See conduct that's our people. For fundraising. Emeka fundraising. But one then Nayanya. Also, I need the money because they're going to carry a license for my own record. Then I see now on my right is your content. That is not that. Again, this is somebody on zones, continents, everything. You go on there with it for my own record. It's in Otawariamba. Methuselah was angry. But today, Oh, na live, ya no. Oh, na live, Methuselah come no this thing na am jiwe we say ya jobese. You know? Round door open say. So this is it. No, I challenge you one the Kanu. Ndara agwa na US na China Kumazi na the Kanu ochichi.
These are the same people now have born for 1 year. They stayed, waited. Hana Hiochi then. And we can also na Nigeria, so these are people now going to power. But so serious and stupid. Please share. Let others join and like. Share and like. From prison to stand his ground and fight for himself. So the thing is that their blackmail have hit the monster point and they are running over the place. If you hear they are just making more crap. They say, nah, but at the end of the day, Lolo Biko, see how we take you, this is assignment, if you wish. Today, how we take evidence of here US men against this struggle, Martin Nnamdi Kanu. By the way, destroyed. Thank you, Lord. For now, thank you very much. Okay. Na anyị ga-emechi na 3 akụgidekule mere ebe ahụ. Anyị ga-emechi na very soon. Mmadụ atọ m wee mmadụ atọ biko na-enyere m aka ka m mmekwe n'ihe ọzọ. M ga-eme live 1 hour. Unu ga-adogodo m ya 2 hours. Ngwa D.O. Please, even there, please, yeah, after 3. Lolo, we love you. Okay, well, okay, one minute now. Come on, say up. 1 minute, Lolo Nneka. Okay, mother, my group with that. There was a. I'm not fit to leave. Okay, Otisi, where she can see, maybe the Omo Grind on the other ocha. More of them, Amorano. I'm a Nutra, Otisi, well, the Nutra. A way for Europe and the mother and my happy. More I try to open a toy. Do you believe in a man and I just said to water and I buy? Yeah, forever, when to serve my product, on one attack, on another by content. We see Nigeria, where they are Barcelona, just can be changed the other better money. But I can see no room now the car on a radio. From one by an apple boy. Where see no one, no one, serious need for the Punaga, Barcelona, 1 half. Or some of the yes. Never been UK and many stranded in a UK. Not one for freedom, not the serious. No Gabia Barcelona, be ammonia face to face, do I more the serious. I'm not worried over 2013 November. I was in yes, yeah, with a number boy, with a number boy. China move or Grayo, the other, go with the mother. No. More on the serious one. No guy there, Barcelona, I have 1-on-1. One was the serious for them. But where's the guy? Well, more organized. For Barcelona, 2014, January 14. When we broadcast the first time, what they spent. First, more declare the movement. Now, ending of the year, meeting people. Now, Barcelona. Behind Kanu, was ambassador of Spain then. Our representative, Bonyedo, he was there. He represents the whole Nigerians with 50 euro. I represent the whole Biafrans with 50 euro. Ambassador, ending of the year, the meeting. Okay, ongu awonya ha se krono se ka bidoro ipoklatasi ndị mmadụ. Imagine mother in Europe, Nazia by just to order. Europe and the mother and when I China, I have become Europe, thereby acquire 3-4 years. Thereby the man will carry 3 weeks and now. What I can now this will do this movement. Oh, a brave Nifi can let you get them to away from the Imaki within the by other easy. Let him alone when because no children from Nigeria.
ya bụ ọgaranya obi ya dị ọcha ọ ya bụ na m dị ndụ tudo ihe ụfọdụ ihe erie n'isi many innocent ones mana people amụrụ a na-ege ife niile ha na-akọ for a very long time adị m ekwu nkekata na-ajụ mana I don't blame them anyway. Enwego m experience na jealousness will come from even your own the same blood ofu nna gị ga-atasịrị ha afọ ọjọọ ka ugbuo na-enwere ife imere ya ya na-ajụ kedu ihe ị mere onye ọ na-asị na ọ nwere ihe onye a mere ya mana ya chọrọzi ka ọ dị ndụ afụgo enwego m the experience ofu nna so ya batara ife niile a na-eme ebe a nna-eme ndị be anyị alaikara freedom otu a ga-esi wee mere ya mma na-ewe ebe ọ sị na anyị ga-eri ofe ọ na-amanye aka na-esi ofe na-amanye aka na-esi ofe na basụrụ it was like one blood one family at the end of the day adanna ya mana emesịrị m nakwa be anyị o akọpụta ọbịachi bụ ana m kwara first week of February na-amakwa be anyị kọpụta na mahịta na-aba anyị jekwa na-eme business na-eme my business do you believe next year anọ na St. Joseph Nnewi eji eme fada echeta around 9 o'clock in the morning phone m akụ ọ bụ na aga na-akpọ nsị a ga-ekwe ọsị m na ya na Enugu nsị Enugu ọsị ya nsị ejenuwe m Enugu in my life ọsị m na ya na Enugu na ha na-erite anịba ọbụla nsị oke kedu ihe ọ chọọ ọsị m na ya chọọ ka m bịa Enugu jụọ my uncle mụ na ya zụbọrọ eji si enwe nwe ọsọ sị m yes I did me fleet first at 5 we drive straight to ebe ọ nọ n'Enugu eruo n'Enugu ahụ ị mara do you believe na ije ahụ dere onye bịara ịzụ ahịa imagine onye bịara ịzụ ahịa ebi ozi euro do you believe na etiri that movement 550 euro for him to come to Barcelona onye bịara ịzụ ahịa onye ahụ nyere no less than 5 cartons of wine na-azụ mana etiri m ya bịa ka o wee bịa na mgbe ahụ ka a na-agụ okwu ịzụ transmitter. Do you believe na ọ bịara na redio Nnamdi bịara na redio during that December time 2014 with ndị ga-abịa nwa to that transmitter na redio mechaa broadcast na redio ka e ga-esi wee bịa nwa ntụ dị na Nigeria onwe ya gbasa m dị ya mgbere ya na m obe businessman ihe anọ m na Nigerian gọọmenti enwe m company so anọ m into business mana ọnwa ife ọ na-anọ na ya unu na-ide support I'm not going to support because I'm like a candy buy one more. But I'm not going to involved. If I can buy it, what's embarrassed of water? And when I get the road that in Guam or put that on the side of a port, then meet drive or in. Or when I return to Gabriel with the Mikage one yard. I am looking at the bar, I quite a 7 8 even. The same man now. Na mama na first time na be na mama na why man na be na my uncle I we move na ba na ritare go na froze ma ko ha ka energy na ba e mo no na why na ano ba ba na Enugu a we bu ya si e ba ka ogba transmitter ayi su lo kporo ndị mmadụ bịa mee broadcast na ha ga-abịa ma ntị ya